ajụjụ nke bụ anyị chọrọ ịjụ gị maka na ikwutere ihe gbasara arụsị most especially ndị mmadụ na-echekwa na arụsị na-enye ego biko kọwagodi okwu a na nkeji maọbụ n'ahịrị. Okay, alụsị maọbụ mmụọ maọbụ ọgwụ a na-enye ego? Azịza bụ mba, ha nara enye ego. Kedu ihe alụsị na-eme, kedu ihe ọgwụ na-eme? For instance, ka bigoro from ọgwụ, onye gwọla awele, onye gwọla oruru, onye gwọla oke ite, onye gwọla ibo. Manye ndụ ibo bụ abụla ọgwụ awele, ibo bụ ọgwụ eji eje ọgụ bọsị bulugbo, but ya na-understand na-akpọ ya ọgwụ awele. Then ndị ọgwụ eji akpatasị ego. Ihe kedu ka ọgwụ a si alụ ọrụ? Ihe ọgwụ ahụ na-eme bụ gịnị? Ịsụrụ gị ụzọ gị, ime ka ya bietala aka, ka kpụrụta ya nso n'ike, na ka eweta ya nso n'ike, instead of isobe normal process gị na-akara ịkatara na akara aka gị and akara ụwa gị bụ time factor gị n'okwu ikwutere n'iyi ụwa gị maka agwụ gị nka na ozi bi ụwa. Na ọgwụ ga-ejema gị dọtị ya nso ka o luo garụ nso ozugbo. Ya gosi dọtị ya nso, ọ ba ime gị iweta gị opportunities, imepela gị ụzọ, mana ike nwata ihe ị na-alụ. Maka na onye nọ nkịta na-agwa akwụkwọ n'ọgwụ, onye nọ nkịta nwere ọ na-eme, a ga-enweta si enweta ego ọ ga-esi weje rụtara ya bụ ihe. Then nke bụzi nke dịzi njọ dịgbu nwe na njọ bụ nke aha ha